akwa nke a ka enye m o. Do you get it? It's not something immediate where compare ada ba nwoke afa the option that like inu nwaanyị bụ ife. Ikwesị ịma na ezinụlọ mgbe ochie ọ bụrụkwa sọ ndị be anyị mere ihe nwoke ahụ. Ndị China kịta na-emekwa ihe nwoke nwaanyị ahụ. Ihe a na-akpọ ya bụ John na Chinwe. Ha na-etinyere ụmụ ihe mụta nwoke ahụ. Ha na-etinyere ya anya ọfụma kwa ka ndị Igbo. Ọkwa obodo na-emegasị ona. Ihe mebụ na-abịa n'ogbe. Ha ga na-ekwujọ nwaanyị amụ a na-amụ nwoke sọ nwaanyị ka ọ na-amụ ka nwaanyị ala akọje nwaanyị mmadụ mụọ nwa ọba ya nke chi nyere m ihe ọsọkwa gị na-ekwu ọchị nyere m ya ọ bụghị ajọ mmụọ nyere m ya mma eku nwa m na ọchị nyere m ya ọ bụghị ihe ọjọọ ọ bara nwa ha afọ a dịka ka ọ gwakwa ndị na-ene ya anya ma ndị na-agwa ya okwu ọjọọ ma ndị na-echere ya echiche ọjọọ ma ndị na-akụ asịrị n'azụ ya n'ọchị nyere ya ọ ga-atụfu nwa ya atụfu ọyọpụ ọ nwere mgbe o ji wee bụrụ afọ ọjọọ erughị m n'afọ ọjọọ ọ bụgodu na nwaanyị a na-achọ nwoke ọ bụrụ ihe ọjọọ na ọ chọrọ ịmụta nwoke mana ọ bụrụkwana ihe ọjọọ na ọ bara nwa ya nke chi nyere m. Okay. Nwoke a enwe ife is there something about the man that is powerful to you as a lady? Enwe ihe ụmụ nwoke ji wee dị iche. I'm asking you as a lady na enwe ihe ifugo na ndụ nwoke isi na nwoke na-aza Obidigbo nwoke na-aza Ikemba. Enwe ihe ifu na ndụ nwoke kwesịrị ka a na-akwanyere ụmụ nwoke ugwu as onye Igbo Igbo gaa n'iru. Ụmụ nwoke adịghị atọ ụjọ. Ụmụ nwoke maka esi azọchite nke ha. Ụmụ nwoke adịrọ mkpasa nke ona kwịghọta ọ bụrụkwa nwoke niile mana ọtụtụ ụmụ nwoke dị ona ọ dịghịkwanụ mfe nwoke ibu n'obi na ọ ga-anụ nwaanyị kpakpa nwaanyị mụọ nwa zụọ nwa ihe ọ ga na-eche nwoke ga-eme ihe na mmadụ atụbaghị anya ka ihe ziri ezi mmadụ atụbaghị anya ka o wee webata ego n'ụlọ. Ihe afụ nwoke ona obinie ọsọ ọba ime ọhịa jee gbuo nkụ na-ere ma ọ bụ ọ ga mee ihe nwaanyị a ga-anọkọta chepụtara isi ka o jee bido ime ya. Ụmụ nwoke nwere obi eji azọchite ihe ha akata obi ọ bụkwa ụmụ nwoke niile mana ọtụtụ ụmụ nwoke dị na aka na-ekwu